Ndigbo daalụ nụ. Ndị be anyị, ụnụ na-adụ too carried away ụfọdụ oge. Ụfọdụ oge ọ dịka anyị na-elofu onwe anyị. Anyị na-adụ too ife ndị oyibo na-akpọ emotional. Ihe afụ mmadụ na-achị igbu gị egbu mana na-agwa gị ife na-atọ gị ụtọ, isorie. Ọ na-anụgo ife a na-ada inu a na-ada atụ ka ọ gịnị, ọ dị ka inu okwu a na-ekwasị oke ahụ na-ata gị ọ na-afụ gị ọnụ. Na mmadụ pụtalụ sịghị nka ịma na onwe ka esi ndị aghụghọ si abata. Onye aghụghọ bịa kịta ọ gwa gị ife ya atọ gị ụtọ, ma akwụkwọ ọjọọ, ụfọdụ akwụkwọ ọjọọ a na-agụ agụ, ịbịa na mbido ọtọ ụtọ, mana ịgụgidozie n'ime ekpughe ife ha chọrọ ikpughe. O nwere ife onyonyo m gbasara ụbọchị a ebe otu pastọ Amanọbamidele ka akpọrọ ya na-agwa ndị Igbo na-ekwe n'anya na ọnụ ji nwanne ụnụ nwoke a na-akpọ Nnamdi Kanu. Na Nnamdi Kanu wụ ezigbo onye amụma prọfet, na o nwere ife ọ na-afụ ama m onye zirie maka ọghọta ka afụwalụ. Na o nwere ife ọ na-afụ na-achụpụ ndị Igbo ebe ọ na ha nọ na mgbe gbasaa ife a wee gwa ndị be anyị n'aka na ife a nwoke a na-eme adịghọ mma. Ndị be anyị ife ebe uche ndị be anyị gbajelu, ebe obi ha gbajelu owu na nọọsụ na Nnamdi Kanu prọfet, onye ọ na-adị carried away. Nọọsụ na Nnamdi Kanu prọfet ọ n'ime ọ bụ ọntịl ọgwago ana o nwere ife o ji ekwurie maka ndị ọ chọrọ ịtọghata, mana ụnụ hapụ ịfụ ife dị n'ife na-egosi ụnụ. Ọ sị na Nnamdi Kanu prọfet nọ ndị be anyị jie. O nwekwara ajụjụ njukwuru. O nwere ike ọwụla eziokwu ndị be anyị nọ n'ọchịchị nwere ike ọwụla ha ji Nnamdi Kanu, mana o nwekwara ife ọzọ ya aghọta na federal gọọmenti release Nnamdi Kanu, chi ịkpọpụta Nnamdi Kanu. Anya na permission from ndị be anyị, federal gọọmenti ya release ya. Onye ewu onye nwanụ ji ike ya akwụsị federal gọọmenti release. Aghụghọ ka federal gọọmenti na-aghọ. Federal gọọmenti aghọzi na aghụghọ. Ọ na federal gọọmenti kpọpụta Nnamdi Kanu, anyị akpọpụta Nnamdi Kanu. Ndị be anyị ejide Nnamdi Kanu nwefe anyị eme. Mana eji nke a na-aghọrị ụnụ. Federal gọọmenti chọọ ịkpọpụta Nnamdi Kanu, anyị akpọpụta Nnamdi Kanu, ada ana permission. Mana n'ezie amakwa m na o nwere ndị be anyị achọghị ka ọ pụta, ama m nke ahụ, anyị kwenyere. Mana n'ebe na-alụtụ aka kelu ka prọfet ya esi kunye si ndị Igbo na-aya ha achọ ụnụ na steeti niile. Ife ahụ wee incitement, ife ahụ abụrụ prọfesi. Ife ahụ wee etu anyị esi wee mee ka egbuso ndị Igbo gbaghara. Nya ka na-atụ aka. Ụfọdụ asị na m aghọta ife nwoke kwuru, aghọtara m ife nwoke kwuru ọfụma. Ụfọdụ asị na m amaghị asụ, na m ha anụ oyibo. Anụrụ m oyibo niile ọ sụrụ, mana obi ngụnwa maka ọ ga-esi nweta ngụnwa. Obi gị ewu, hey, nọọsụ na Nnamdi Kanu prọfet, hey, ọ sị na Nnamdi Kanu prọfet. Ebe a ka obi gị dị ọtọwugo, o jizi ewe huku owu maka ndị prọfet ndị ọjọọ nwere ka a si ehuku mmadụ. Ekwu otu ife obi ga-agbaje ebe a. Mmadụ afụgo ụdị ife ahụ ọtụtụ oge, anyị akarịgo. The underlying message ebe ahụ nọ na insight. Unu mana ụdị oge anyị nọ kịta na Nigeria. Ndị ọzọ na-eme protest maka agụụ dị. Ndị be anyị jụ ime protest. Ọ na-ewesi ha iwe ike. Ha na-achọ ịma kele ife me na ndị be anyị protest. A na-ajụgasị ajụjụ.
na ndị ọzọ na ndị be anyị ha afụ afụfụ a. N'eziokwu ndị be anyị na-afụ ife na-eme, ndị be anyị sokwa ata afụfụ a, mana ọ bịa dụkọ ndị be anyị na ahụ ndị be anyị na-atakarị afụfụ a. And ndị be anyị na-ewe iwe na onye achọ ka atụnyere na atụnye holu n'ọkwa n'agbanyeghị na ọkwa ndị so ndị be anyị wee tụnye Peter Obi, ma ndị be anyị ọ na-ewute ha emegidere ife nwoke abanye n'ọchịchị, ọ na-abịazie ka eme protest. Ọ na-ewute ndị be anyị wee jụ na anyị eme protest. Ndị ọzọ gasị na-ewe iwe ụdị oge aka onye si na prọfet bịa sị hụ na nwantịtị oge na-aya achụwa ndị Igbo na steeti dị iche iche. Ị nọla ebe ahụ ịnụhọ nke ahụ, nke ịnụlọ ụwa ebe ọ sịrị na Nnamdi Kanu prọfet. Chelụnụ tiri obido okwu ahụ o kwuru, ndị ghọlgolie ehika. Nwoke ahụ na-afụ ndị na-esi online ehika, ndị ghọlgolie mmadụ nọgata omepe ọnụ ọgụgụ ndị prọfet. O nwere ka esi edewe ọnụ ekwu okwu. Chineke abụrụ God of confusion, mana ọ pụtara tiwa ya gbaa, ọ na-afịa ụfụ, ọ na-akwado onye na-achị obodo Tinubu. Ọfụ na ụfọdụ ndị Igbo na-opozie ma etu asị asị ya ajụjụ na comment section ya, wee pụta were iwe wee tinye incitement ụnụ achọghị ịnụ. Mụnwazi ka ụnụ bịa na-atụ ụta, ọ na-aghọta ọdị ife na-aga. Anyị akarịgo mụnwa na onwe m okwu prọfet, maka onye si na prọfet. Mụnwa na onwe m nọkwa n'ife ụka, na-atara ịkọwatara ụnụ ụfọdụ jiri enweghị ife ha kọmentị ntị ka ngozi wee kọmentị ụfọdụ. Mmadụ na-achọ ịgwa ndị obodo ọzọ gasị ebe ịma na ndị Igbo nọsara anọsa ka ha gbawa ndị Igbo mgba n'oge dị etu ịma na we are in a tense situation. Ọ na-asị na o metara ya maka na ọkpọrọ Nnamdi Kanu. Achọ ha n'inweta ụlọ ha afịa ahụ. Ndị be anyị saa n'anya, shine your eyes. Ndị be anyị shine your eyes. Achọ inweta ụlọ ọfịa ha ahụ. Mmadụ pụta ha na towe Nnamdi Kanu, towe IPOB, unu ekwetago na onye ahụ wee ezigbo mmadụ. Deduce from what you hear. Try ya na ama underlining message. Ọ nọ ka mmadụ pụtakwuo kịta ịma na IPOB wee organization many people nọ na ya. Nnamdi Kanu wụrụ onye a na-eso eso. Onye ọbụla chọrọ ịbata etiti ndị Igbo, ọ ya bịa ọkpọ Nnamdi Kanu afọ, ọkpọ IPOB, ogolo sọpọtụ ụnụ wee lụzie akpụrụ ka ọ chọrọ ịlụ. Ndị be anyị shine your eyes. Ụnụ ekwezina ka a na-aghọrị ụnụ. Ọ pụtara ọsị ụnụ na prọfet na Nnamdi Kanu prọfet. Ụnụ mee the common people ndị Igbo abụrụ ndị ji Nnamdi Kanu. Ọlụgodo ndị elite agwagara m ụnụ na mmadụ one ma one nwayọ ji esiziri ka mgbukọ anyị nwa na mmadụ anyị ejikwa m lụ ife a na-alụ. Na-aghọta mmadụ mekwe ka mmadụ jiri m lụọ ife a na-alụ. N'ebe ebe a ka ntị ka hapụ ife a. Ngwanụ gbasaa n'ozi a.